Walk fast, walk fast. That's Maranatha School in our farm. Trying to clear the weed. Ya ị na-arụ ndị Igbo. Anyị na-arụcha ugbo anyị. Anyị na-arụcha ugbo anyị. Nwada Mọt anya na-edozi na-azacha na-agba mbọ ịhụ na mbara ezi anyị dị ọcha. Ụmụ akwụkwọ anyị na-arụ ọrụ maka anyị bụ ndị Igbo ịhụ na mbara ezi anyị dị ọcha. Ahụ ya Nwada Igbo nọkwa ebe a na-etinye aka ịhụ na ihe a na-eme na-aga n'anya ya. Man, drop now. Come and carry another one. Ali, drop that one and come. That's good, that's good. Unu na-anwa jisi n'ike ụmụ akwụkwọ anyị. Ụmụ akwụkwọ anyị na-agba mbọ ịhụ na mbara ezi anyị dị ọcha. Ụmụ akwụkwọ anyị na-arụ ọrụ. Roban or walk, come on.